Akwụkwọ onye amụma Joel isi nke mbụ. Okwu Jehova nke ruru Joel nwa Petuel ntị. Nụrụnụ nke unu ndị okenye, ṅaakwanụ ntị unu ndị niile bi n'ala nke a. Nke a ọ dịwo n'ụbọchị unu, ma ọ bụ n'ụbọchị nna unu ha. Kọọrọnụ ya ụmụ unu, ka ụmụ unu kọkwara ụmụ ha, ka ụmụ ha kọkwara ọgbọ ọzọ. Ihe palmerworm rifọrọ ka igurube riworo, ihe igurube riworo ka ụkpala riworo, ihe ụkpala rifọrọ ka ọbụbụ riworo. Tetanụ unu ndị na-aṅụbiga mmanya ókè, kwaanụ akwa, kwasikwanụ akwa ike, unu ndị niile ndị na-aṅụ mmanya vaịn n'ihi mmanya ụtọ, n'ihi na e bipụwo ya n'ọnụ unu. N'ihi na otu mba arịgokwasịwo n'ala m, o nwere ume na-adịghịkwa ọnụ ọgụgụ, eze ya niile dị ka eze ọdụm, o nwekwara ikiri eze nke nne ọdụm. O mewo ka osisi vaịn nke m ghọọ ebe tọgbọrọ n'efu, o mewo ka osisi fig nke m ghọọ irighiri osisi. O kpechapụsiwo mgbọgbọ ya, kpofuo ya, emewo ka alaka ya niile dị ọcha. Kwa akwa dịka nwa agbọghọ nke e keworo akwa mkpe n'ihi di o nwere na nwata. Ebipụwo onyinye ịnata ihe ọma na àjà ihe ọṅụṅụ n'ụlọ Jehova. Ndị nchụàjà bụ ndị na-ejere Jehova ozi eruwo uju. Emebiwo ubi, ala eruwo uju, n'ihi na emebiwo ọka. Ihere emewo mmanya vaịn ọhụrụ, mmanya ọhụrụ atalatawo. Ka ihere mee unu ndị ubi, kwasienụ akwa ike, unu ndị ubi vaịn, banyere ọka wit, banyerekwa ọka balị, n'ihi na owuwe ihe ubi alawo n'iyi. Ihere emewo osisi vaịn, osisi fig atalatawo, osisi pomegranate nkwụkwa, na osisi apụl. Osisi niile nke ọhịa akpọnwụwo akpọnwụ, n'ihi na ihere emewo obi ụtọ ọ pụọ n'ahụ ụmụ mmadụ. Keenụ akwa mkpe n'ukwu unu, tikwaanụ aka n'obi unu, unu ndị nchụàjà, kwasienụ akwa ike, unu ndị oje ozi nke ebe nchụàjà. Bịanụ nọọ ọnọdụ abalị n'akwa mkpe, unu ndị na-ejere Chineke m ozi, n'ihi na egbochiwo onyinye ịnata ihu ọma na àjà ihe ọṅụṅụ n'ụlọ Chineke unu. Doonụ ọbụbụ ọnụ nsọ, kpọọnụ ụbọchị mgbochi, chịkọtaanụ ndị okenye na ndị niile bi n'ala n'ụlọ Jehova bụ Chineke unu. Tikukwaanụ Jehova, ewoo, ụbọchị ahụ, n'ihi na ụbọchị Jehova dị nso, dịka mbibi nke sitere n'aka Onye pụrụ ime ihe niile ka ọ ga-abịa. Ọ bụghị na ncharịta ihu anya anyị ka e bipụworo ihe oriri. Ee, ọṅụ na otite egwu ọṅụ n'ụlọ Chineke anyị. Mkpụrụ ọghịgha akpọnwụwo n'okpuru ọkpụrụkpụ aja ha. Emewo ka ụlọ niile a na-edebe ihe oriri tọgbọrọ n'efu. Akwatuwo ọba niile, n'ihi na ihere emewo ọka. Lee otu anụ ụlọ eze ume nke ukwuu. Ọ na-agba igwe ehi niile gharịị, n'ihi na ọ dịghị nri ọtịta ha nwere. Ee, igwe ewu na atụrụ niile ahụhụ ikpe ọmụma. Ọ bụ gị, Jehova, ka m na-akpọ oku, n'ihi na ọkụ erichapụwo ebe ịta nri niile nke ọzara. Ire ọkụ esunyewokwa ọkụ n'osisi niile nke ọhịa. Ọzọ, agụụ gị na-agụ anụ ọhịa niile, n'ihi na ebe niile mmiri si eru atasiwo. Ọkụ eripịawokwa ebe ịta nri niile nke ọzara.